anaghịkwa na-agbara agbara aracha mkpịsị aka maka gafere ya n'uko. Awọ si na di atọkwa ụtọ ya ka o ji olụta nke ya kwụrụ ya n'azụ, mana ekwesị ka ejiri n'ọtọka wee rakwụsịa mkpịsị aka maka na agaghị eji na agụrụ na agụ wee kwatazi ụkwara wee luo. Mba na o nwere ka ọ dị, ntị adịkwa. Ọtụtụ ụmụ nwaanyị gụrụ akwụkwọ na-ewe ya na ọ bụrụ na dịkwa ha na mahadum na ọ gaghị akwalata ha na youth service. Cynthia bụ nwa agbọghọbịa mara mma. O jidere onwe ya oge ọ nọ na mahadum, o kweghị agbakọ ute ya ka ọ hapụ ihe n'ala. Ọ na-eche ka oge nke ya ruo ka nwoke hụrụ ya n'anya bịa tụtụrụ ya. Cynthia gụchaa n'akwụkwọ wee na-echezi ka ọ gaa NYSC. Ya na ndị enyi ya wee na-akọ ka esi enweta di na NYSC, ka onye kọpa siri propose onye kọpa ibe ya. Ihe a ka Cynthia gịchara wee kpebie na ọ ga-enwetarịrị di na kampụ. Oge o rutere na kampụ, ebe onye si bịa jụọ ya you single, ọ sị ya yes maka na di dị ya mkpa. O che na ọ bụrụ na o nwetaghị di na kampụ maọbụ na PPA ọ gaghị enwetazi di ọzọ. Etu a ka otu nwokorobịa na-asụ bekee ofuma si kwado bịakwute ya wee sị ya what a beautiful damsel, are you single? Cynthia ghọrọ ya n'elu sị ya yes. Nwata nwoke ahụ na ihe dị ya n'obi chọpụta na ọ bụ di kara di ya mkpa, o wee jidezie ya n'ọrụ. Etu nwoke a si asụ bekee, Cynthia che na ọkọpa ibe ya, ọ maghị na ọ gba anụ ndọwu. Etu a ka ha abụọ si wee malite kpawa nkata. Ụbọchị Cynthia na-ahụhụ kọlụ nwoke ọ dịghị ka ihe mebiela n'obi Cynthia. O che na ọtụta n'ọla edo, ọ maghị na ọkọnkịrị ka ọ tụtara na-amala elu, ọ maghị na o nwere ihe kanụ na-achọ n'obi injin. Cynthia bụ nwata mara mma, ọ maghị nwoke. Ọtụtụ ụmụ nwoke nwere ike ha oge ọ nọ mahadum mana onwe ha nke o kwere. Otu ụbọchị ka nya na nke nwoke a nọ na-akpa n'ekwentị, nke nwoke wee sị ya ma ọ ga-enyetụkwa anyị ihe. Ha ama ya ka njakịrị. Ihe were banyeze Cynthia n'obi, o wee na-atụle ya maka na ọ bụ ihe ahụrụ n'anya na nke a nọ na ntị ka obi na-eche. Ihe obi nwebigakwara na oke ka ọnụ na-ekwupụta. Ka Cynthia tụlechara ihe o wee kpebie na ọ ga-ewepụ ihere n'akụkụ mee ya bụ ihe. Ya na ka nwoke yie ka nwoke asị ga-akpọ ya ba n'ụlọ ya. Oge akara ka eruola, nwoke akpọpụta ya n'otu ụlọ edoziri akwanye ofuma ka a na-ekwu ọnụ na ọnụ ejekọọna. Ha erizi onwe ha hụrịhụrị. O wee hụ Cynthia n'anya. Nwoke emechara na-eyiri traụza ya, otu ihe si n'akpa ya dapụ kọnkọrọrọm. Cynthia ele anya ọ bụrụ wedding ring. Mgbe aka Cynthia ma ọ ga-ajụzi ya nna ịlụọ na nwaanyị. Ọ sị Cynthia we will discuss that later. O yiri uwe ya mapụ iro. Cynthia ka gbara ahụ ụfọrọ nọ n'elu akwa na-eche ihe. Ka ọ nọ na-eche aka otu nwoke na-akpụtere n'ime ụlọ si yiri be akwa. O wee bụrụ na ọ bụghị nwoke a nwe ọnụ ụlọ ahụ. Nwoke nwe ọnụ ụlọ abata n'anụ si anya yiri efe ya pụọ ka o dozie akwa ya. Ihe na-eju Cynthia ihu, o were ihe na-echekọrọ efe ya yiri pụma. Site ka mgbe ahụ wee ruo taa, Cynthia ahụzie nwoke ọzọ. Ọkpọ ekwentị ya ọ naghị agazi aga. Cynthia nọ na-eche ma onye ọbụkwa kọpa n'eziokwu ka ọ bụ onye yi efe kọpa bịa megharịa anya. Nwoke rie n'ihe o kwuru bịanụ, ọ na-agba ya chọtacha ọka na-achọ. Cynthia ma na ọ bụ anụ ndọwu, na ọ bụ agụ nọ na awụrụ atụrụ. Ịma na ihe dị mmadụ n'ime ka a na-eji enweta ya. Ka ụbọchị na-agba ma Cynthia chọpụta na ọ dị n'ime, o wee buo onye bụ nwa wee mụọ ya. Ọ gacha na savisi bata nwazie kuru nwa, oju nne ya anya, jụ nne ya anya. Ha jụzie ya ka o si wee mee, o wee kọwara ha ije ụwa ha. Nnukwu nne ya were akpagharịzi nwata wee gụọ ya digrii bi ebe a. Ajụọ ọsọ na odiri nne ya ga-agụta digrii, ọ ga-agụtara ya nke a bụzi digrii. O wee bụrụ ihe mmụta nyere Cynthia. Gee m ntị, irutere ebe ọbụla ọsị anya bụrụ conference, ọsị anya bụrụ camp, ọsị anya bụrụ convention, ọ bụghị ihe niile ị hụrụ ebe ahụ ji ihe ije maka ya wee bịa. Anya saa nye emela gị tupu ị mụrụ ihe. Ọgwa nke edere ya nọ na NYSC bụ ebe ị ga-alụdenwe di. Na ọ bụrụ na ịlụ dị na kampụ maọbụ na NYSC na ị ga-alụzi di, ịkụkwana ka ejiri dị ghọrịa gị. Ọrịa na-efe efe nọkwa, single mother nọkwa. Ọ bụkwa etu ahụ aka ilu si ada n'ọnụ ka o si atọ. Oge gị ruo ị ga-alụ di maka na ụkwara oge ya ọ daa. Ntị adịkwa ya gazie.